awụchila m n'ụbọchị taa n'ụlọ ọrụ isi mbido TV. Echetakwala ihe a bụ emume nke ị chọrọ ebe a na-ewetara gị ya bụ ozi dị iche iche bụ nke ndị mmadụ na-ezitere anyị ka anyị zitere gị ya bụ ozi dịka ụbọchị ncheta ọmụmụ nakwa gịnị ọ bụrụ na o nwere ihe onye ahụ mere pụtara ọfụma izitere anyị ozi ka anyị mee gịnị ka anyị kelee ya bụ onye ahụ. Ya bụkwa na ewere egwu nke ị chọrọ ka anyị kpọrọ gị bụ nke ya egwu ahụ na-atọpụ gị ọ na-atọpụ gị ụbụrụ. Ị chọrọ ka ụlọ ọrụ isi mbido telivishọn wetere gị ya bụ egwu ebe a na ihe emume a ka a na-eme ihe a dị iche iche nke egwuregwu dị iche iche nke a na-agwara ụbụrụ mmadụ bụ nke a kpọrọ prank. Ebe a ka a ga na-ewetakwara gị. So gịnị ka ị ga-eme? Gaa n'ụlọ igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche bụ nke a kpọrọ soshal midia n'okwu bekee, Facebook, Instagram nakwa gịnị na YouTube, ka iwe ike zitere anyị ozi a si anyị ekele kelere m maazị, ekele kelere m nwaada, ekele kelere m onye dị otu a na onye dị otu a. Ya bụrụ ka o si dị. Echefukwala na aha m bụ Maazị Edomikechukwu Samuel, ya bụ nwoke aka jitakpa ofe eme gịnị Usain Bolt, ya bụ ofe eme vum vava vum va nke unu ma ọfụma. Ya bụ ihe emume nke ị chọrọ were oche nọdụ ala. Ọ bụrụ na ezinụlọ gị ya bụrụ na ọ bụ nri ka unu chọrọ ị na-eri, gbara ya bụ mmanya, ute ya bụ ofe, kpata ya bụ garị, nọrọ ala ka ikiri ya bụ ihe emume, maka na e nwere ọtụtụ ihe dị iche iche bụ nke a ga-ewetara gị n'ụbọchị taa bụ ozi ndị mmadụ zitere anyị iji wetara unu n'oge dị otu a. Chetakwa na m na-atụ ilu mgbe ọbụla na-asị awa atatụ ụkwa ajatụ ezi, ma ọ kwegịrị atatụ ụkwa atatụ akị. Ya bụ ka ị na-arụ gidigidigidi, ụlọ ọrụ isi mbido telivishọn bịara ugbu a iwetara gịnị ime ka obi gị mee gịnị, obi gị dajụọ ka ị na-atara ya wụrụ na chinchin ka ị na-atinye n'ọnụ, ị na-etinye chinchin ị na-elere ya bụ ihe emume a. Ya bụ ihe anyị wetara gị n'ụbọchị taa ọjọọ kpụrụkpụ. Ọtụtụ ndị mmadụ zitere ozi bụ nke ha chọrọ ka anyị zigara ọtụtụ ndị agbata obi ha, ezinụlọ. Ozi ahụ na-enye gị nsogbu, ozi ahụ ya wụrụ na ile anya inwe data inwe ya bụ igwe ọwụ na ịchọla otu ga-esi zitere onye ahụ ozi mana onye ahụ na-azaghachi, zitere ụlọ ọrụ isi mbido telivishọn anyị ga-ezigara na mba niile ebe ọbụla onye ahụ nọ n'emume a, na ebe ahụ ka anyị ga-akpọpụta ya bụ aha onye ịchọ ka anyị kelere gị ya bụ ekele. Iji gaa na ịṅụrụtụ nwa obere mmiri tupu anyị alaghachita, a ga-eji egwu nke sitere n'aka Mastercraft nke o tinyere nwa amadi Fino ọ kpọrọ ka Egbon. Egwu a wee egwu nke mụnwa na onwe m ji aka m si ka egwu a ka m ga-eji mee gịnị wee meghee ya bụ ihe emume, maka na enwere ihe egwu ahụ nwere enwere ihe egwu ahụ mgbe ị ga-egwu a ka ị ga-aghọta ihe m na-ekwu. Mana nọrọ ala ndị achịta, m ga-agwa gị ihe mere nye mụọ bụ Maazị Edomikechukwu Samuel, ya nwoke aka jitakpa ofe eme Usain Bolt jere ya ọrọ ya bụ egwu. Anyị na-alaghachita. Anyị alaghachitakwala azụ. Ọ ka bụkwa ya bụ ụlọ ọrụ isi mbido telivishọn. Ya wụrụ na ewere ka eshipụ ya remote gị banye ebe a, ewepụkwala ebe ahụ. Ọ ka bụkwa isi mbido TV bụ ebe ihe niile na-eme na emume nke ị chọrọ bụ nke onwe gị chọrọ ka anyị mere gị, ihe ahụ ị chọrọ ka anyị mere gị, ozi ahụ ị chọrọ ka anyị zigara gị, ya ezigara ndị agbata obi gị, egwu ahụ ị chọrọ ka anyị kpọrọ gị, egwuregwu dị iche iche bụ nke ị chọrọ ka anyị gwuo, ihe ọ bụla ị chọrọ ka anyị mee n'emume a, zitere anyị ozi n'igwe ọlọrọ ọhụrụ anyị na Facebook, Instagram na YouTube. Ebe ahụ ka ị ga-enweta anyị ọsịsọ ọsịsọ. Ngwa ka anyị gbabanụ na ihe emume nke anyị ji bịa n'ụbọchị taa. Otu nwaada bụ nke akpọrọ Uchechi si na-eme gịnị na-ekelere ya otu nwoke bụ nke onye ahụ bụrụ onye Igbo. Ọ bụrụ onye Igbo, mana ịma na Igbo juru ebe niile. Ị gaa na Apanya ị ga-ahụ ndị Igbo, ị gaa na Lagos ị ga-ahụ ndị Igbo, ị gaa na obodo oyibo dị iche iche ị ga-ahụ ndị Igbo, ma n'ugwu ebe a na-elu elu ga mkpọ n'ala dị iche iche, unu dum dim bọket ihe niile a na-awụju ya. Ndị Igbo nọkwa ebe ahụ na-azụ ahịa. Ya bụ nwaada na ya bụ ndị obodo ọzọ bụ nke ewetara na ndị Lagos, nwaada nke na-aga Lagos.
ọ sị ga-eme gịnị ka kelere ya ma zitere ya bụ onye ya na ya kwụrụ rụkọ ọrụ mgbe ochie bụ nke na-agba akwụkwọ bụ nke agbamakwụkwọ ya nke rule nso sị na anyị kelere ya ọfụma maka agbamakwụkwọ nke ọ gbara bụ nke akpọrọ introduction nakwa nke a na-akpọ onye ọbụla ka unu rie shasha ọ sị ka ekelere ya na ọ gbalịala ya bụ nwa amadi agbalikwalanụ mụọ na onwe m amakwa m eji m obere matụkwa ya bụ nwa amadi ka ọ na-aga asị ka nwoke na-eto ka ọ na-aka ọ gbalịsiri ike eji megere họrọ ọkpụkpụ nke ọkpụkpụ ya ndị bekee sị na bone of my bone and the flesh of my flesh mana ọ ba na ihe di na nwaanyị amanazi onye wu bone amara onye wu flesh ma m na ọtara ya na-ekwu ihe ya bụrụ ka o si dị ọ sị anyị were egwu nke a sitere n'aka Boy Spice ka ọ kpọrọ gịnị achalugo unu echewu na iwere iwe olu m ama m na olu m amaka o obere m ga-erute ebe ahụ ọ sị anyị were achalugo bụ nke sitere n'aka Boy Spice were mee gịnị wee kwalitere ha ya bụ agbamakwụkwọ ha bụ nke na-aga n'iru. Ọ gwara otu nwaada bụ nke zitere ozi ọ sị na ka wee egwu nke ọ chọrọ ka anyị kpọrọ ya na mgbe ọbụla ọ nụrụ egwu a na-eme ya obi ụtọ. Mụ na onwe m mgbe m nọkwara egwu a mgbe ha na-ebido ya bụ egwu nke a na-akpọ behind the scene mgbe ha bidoro rụwa ya bụ egwu ya bụ Flavor na Odumeje mgbe ha bidoro rụwa egwu m sị kedụkwa nke wo I am war lady I am nwoke a eweziokwu na asị na anaghị n'ofe ebe ekiri mmanwụ ya na onwe ya chi n'ofe ebe ọ chi n'ebe ọbụla ọ chọrọ ị na-ebe niile ịhụ na gịnị na ọ nọkwa na-esokwa na ihe a na-arụ. Odumeje na Flavor rụpụtara egwu nke akpọrọ gịnị I am war ready mana cherekwa o nwere ihe m bịa tụọ anya ya ịma ihe ụwa ugbu a ọ na-eme a na-agbakọ ofu abụọ bụ nke akpọrọ 1+1 n'okwu bekee. Ile anya mgbe tupu ya bụ nwa amadi ewepụta ya bụ egwu ewele ka ọgụ na-agagasị na mba n'ụwa niile onye ọbụla ma ihe mege n'ụwa si na ọgụ mba Israel na mba Iran onye ọbụla lụgasị ọgụ gbana tupu ya wepụta Odumeje na Flavor ewepụta ya bụ egwu ọgụ ahụ erubeghị ebe ọ nọ ugbu a emebedị ewepụbeghị onye isi ala nke obodo Iran nke mbụ ewepụbe ya mana ya na-egosi na ọ dị ka ewe ihe na-aga n'iru ya wụ ka m jukwene gị o ịdịkwa war ready agha dagbo m na ịdịkwa war ready ya wụkwa egwuregwu a na-asị na ị na-eji njakịrị agwa mmadụ eziokwu ka m na-agwa gị ada ugbu a asị na ewere ka agha si daa ịdịkwa gịnị ready. Agha ya nwere ike wụrụ ọwa agha nke bọmbụ na agha nke egbe na nke igbu mmadụ o nwere ka agha agụrụ nọkwa ya ọkwa agha dị ha ahụ ara wụkwa sokwa na ihe mekwere n'ọkwa agha ndị iro ụkọ ego ndị ekworo ya wụkwa ihe mberede nke ọtụtụ ihe dị iche iche ya wụkwa nwa amadi maọbụ nwa ada bụ nke na-ele ule bụ nke akpọrọ exam n'okwu bekee n'ụlọ akwụkwọ ya ọ nwekwara ọgwụkwa agha ka ọ na-aga kama ihe m ọfọm na-agọrọ onye ọbụla ọwụ na owere agha nọghị n'iru onye agha ha agaghị eri gị kama na ị ga-emeri n'agha ahụ onye mmeri ka ewu ya wụrụ ka o si dị ya wee egwu nke a sitere n'aka Flavor na Odumeje ịma dịka Odumeje na-akụ ya bụ egwu na-abịa n'iru ọtụtụ ndị mmadụ chemara na ya bụ nwa amadi ga-ahapụ ya mba ọ sị anyị n'afọ a na ọ ga-eme gịnị ọ ga-adọpụrụ anyị ofu bụ nke ga-agazi ọfụma ọ bụrụ na ị na-esonyere anyị ọ ka bụkwa n'ụlọ ọrụ isi mbido telivishọn ebe ihe niile na-eme ọ ka bụkwa nwa amadi akpọla m onwe m nwaada ọ ka bụkwa nwa amadi Edomi Ikechukwu Samuel na-ewetara gị ya bụ ihe emume dịka nsi kwuo zite ozi gị n'ụlọ ọrụ isi mbido telivishọn na anyị ga-agbalịsi ike ịhụ na anyị wetara gị nke a dịka anyị na-agatụ obere ezumike a ga-ewetara gị ya bụ egwu nke si n'aka Boy Spice ka a kpọrọ gịnị Achalugo nakwa nke si n'aka Flavor na Odumeje bụ nke a kpọrọ I'm War Ready. Anyị na-alaghachita.
ọ bụrụ na ị na-esonye anyị ugbu a, ọ ka bụkwa n'ụlọ ọrụ isi mbido telivishọn bụ ebe ihe niile na-eme, ya bụ emume nke ị chọrọ bụ ebe nke ahụ ị chọrọ bụ nke anyị na-eme. Ime otu nwoke ka m kọrọ n'otu akụkọ. Otu nwoke si na ya na enyi ya nwoke nọ na-eri nri, nwunye ya ebupụtara ya nri na tray bụ nke o tinyere nri nke ọ ga-ewetara ya na enyi ya nwoke, mana kama ka nwaanyị ya na-ebupụtara nri inye ya na enyi ya nwoke, ka ahụrụ si ya n'ike wee mee gịnị, wee dapụ. Nwaanyị eme gịnị, ahapụ efere ada gịnị, gbawarawara. Di ya were si ya, chere, anyị anụ na nke ike kwuru n'ụkwa nke efere kwuru. Ya bụrụ ka o si dị, anyị anụ na nke mbụ bụ nke anyị merere ka anyị ji gaa ezumike. Ugbu a unu ga-anụzi nke anyị ji bịa ugbu a na ya bụ emume nke ị chọrọ. Iji gaa n'iru, otu onye n'ime ndị anyị na ha si eme gịnị ịma ihe onyonyo a dị n'iche n'iche. Ewe ndị na-eme nke ejije, ndị na-eme ka ụdịka nke anyị na-eme, ịbịa gị na ndị mmadụ na-eme gịnị, na-akparịta ụka. Otu nwaada a na-akpọ Sylvia Anosike si na-ekelere ya ma kelere ya otu nwa amadi ya na ya so gụkọ akwụkwọ n'ụlọ mahadum, maka na emegide akpọpụtara ya maka na AMVC award nke eme dịka o so n'otu onye n'ime ndị na-eme editi, ya bụ ndị na-ahazi ejije. Ma emecha ejije a na-eme, ewere ndị na-eme gịnị, ahazi ya. Ma ụfọdụ ndị mmadụ che na imepụta ejije awụ obere ihe, ọwụkwa obere ihe, ọwụkwa na ị na-eche echiche isi na ị ga-aba ịbata n'imepụta ihe ejije, ị ga na-agbalịsi ike ịhụ na ịma ihe ọrụ nyere. Owuwe n'iburu akpa soro ndị produsa isoro ha n'azụ. So ọ sị na kelere ya bụ nwa mmadụ Nwangoma Peter maka gịnị, maka akpọpụtara aha ya na ndị kacha edesi ihe ejije. Ya bụ ọtụtụ ihe ejije bụ nke ya bụ nwa amadi merele, ka asị na ụkwara oge ya ada. Ya bụ nwa amadi etetụla aka otu afọ ma abụọ bụ nke o bidoro haziwe ejije na timeline bụ nke akpọrọ editing. Ya bụ ihe ọbụla ị na-eme, ndị Igbo ndị bekee kpọrọ ya consistency. Ihe ọbụla ị na-eme, ị ga na-agbalịsi ike ịhụ na ị na-eme ya na-aga. Ọ wụrụ ihe ọma, mere ya gawara. Ọ wụrụ nke ọjọọ, kwụsị ya. Mana ọtụtụ mmadụ na-asị ị na-eme nke ọma, mere gawa n'ihu. Onye na-eme nke ọjọọ, ya mere gawa. Mba, mụnwa na-asị ị na-eme nke ọjọọ, kwụsị ya. Mana ị na-eme ihe iche ma ọ dị mma, ọ dịrị gị mma, mana ọ na-aga ọfụma. Ụfọdụ na-asị ị na-eme ya ma ọ na-aga ọfụma, ị na-aga n'ihu, na-eme ya na-aga n'ihu, na-eme ya na-aga n'ihu. Mana eziokwu nọ nga ahụ bụ na dịka ị na-eme ya, ọwụ na ị na-emete ya ọfụma, oge ka ị na-egbu. Oge ka ị na-eme gịnị, ị na-egbu. Ya bụ iso ịkpọpụta aha nwa amadi ya Nwangoma Peter Sụta ndị ga-enweta ihe nrite nke akpọrọ award na ya bụ okwu bekee gosiri na ya nwa amadi agbalịala n'otu afọ ma bụ afọ abụọ nke o butere ya bụ egwu, ya bụ ịhazi ihe ejije. Ọ sị iji mee ka nke a gaa ọfụma, iji mee ka nke a wuru nke ahaziri ọfụma. Ọ sị na anyị mee gịnị, na anyị kpọrọ ya bụ egwu etekwela aka o. Ma emere nwaada ji cheta egwu a, ọ dịka wee ebe ha si tolite. Ọ sị na mkpọrọ ya egwu 042. Otu a nke si n'aka Zoro Akpa Swag. Onye onye kụrụ ya bụ egwu. Ya bụ ile anya ihe m gwara gị, akụkọ nkọrọ gị gbasara nwa amadi a nakwa nwaada, ibiela anya egwu nke ọ họrọ na ọ chọrọ ka ha kpọọ. Ị ga-amata na eto ha toro n'ogbe, ha gakọrọ mahadum, ha tokwere n'ogbe. Ọ sị otu ka ị mara na ebe anyị si bido rute ebe anyị nọ ugbu a. Ya wuru ka o si dị. Nwa amadi Nwangoma Peter na-asị na ịgbalịala ọfụma, ka ị na-eme, mere ya gawa n'iru. Ọ wụrụ nke ọjọọ ka ị na-eme, iwepụ ya aka. Nke mere nwaada ji cheta gị ịsị megịrị na anyị tụnyere gị ozi si na ị na-agbalị ọfụma. Otu ya egwu ọ sị ya kpọrọ gị, ị nọkwa n'oche. Ọ bụrụ na ị nọ n'oche, onye ọbụla ama nwa amadi a na-akpọ Nwangoma Peter kpọọ ya n'ekwentị si ya na ya tinye ihe onyonyo ya ugbu a n'ụlọ ọrụ isi mbido telivishọn ka ọ hụ egwu nwaada Sylvia Anosike na-ewetara ya iji mere ya ka ọ gaa ọfụma. Egwu nke a na-ewetakwere gị ọzọ
iji mee gịnị iji sonyere ya bụ nke sitere n'aka Somadina enwe onye ọ chọrọ ikele mgbe mmadụ ya kwuru n'okwu ekwentị nsị nwa amadi ewere nke onye ị chọrọ ikele ọ sị m na onwe onye ọzọ chọrọ ikele onwe onye ọzọ ọ chọrọ ikele kama onye ihe ọ chọrọ ime gịnị ọ chọrọ ịkpọpụta egwu nke a chọrọ ka a kpọrọ ya. Ọ sị na anyị họrọ egwu nke ọbụla egwu Chief Priest kọpụtara ọhụrụ egwu ọbụla Chief Priest kọpụtara ọhụrụ na anyị mee gịnị na anyị kpọrọ ya. Ịma na ya bụ ofu ihe ahụ ka m na-ekwukwe mgbe ya bụ Chief Priest bidoro ya bụ nwa amadi bidoro site n'aka ebe a na-ele mmanya ya bụ Cubana Chief Priest Cubana Chief Priest a na-eme gịnị a na-aṅụ mmanya a na-akwụ ụgwọ mmanya ma n'ilezie ya anya ya bụ nwa amadi ị ga-ahụta na ọtụtụ ihe agbanwego ọwụzi onye na-ere mmanya ọ na-emezi ọtụtụ ihe dị iche iche ilekwa anya na ọ banye were ojile anya megide ojile nwatakịrị na-abanye na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị. Lee anya ka o si site na ya bụ ile mmanya banye n'egwu o wezogo na mmanya na egwu ofu nne ji ma mụrụ ọtara o nwere ịṅụ mmanya ya agbawa egwu owewe ebe n'ebe a na-aṅụ mmanya gị bido gbawa asịghị ma gịnị ma ọwa ara ọ bụ eziokwu na mmadụ nwere ike gbakwa egwu na-aṅụghị mmanya kama na egwu na-atọ ụtọ ma ṅụrị ya mmanya. Eziokwu ka m na-ekwu ọwa asị ka m na-agụ onye ọbụla asị na asị ka m na-atọ mana ọ eziokwu ka m na-ekwu ya bụ egwu ka anyị ga-eji eme gịnị ewetere unu ya ka o wee mee gịnị ka emume a na-aga ọfụma. Echefukwala na m sị na unu ga na-agbalịsi ike ị na-etinye aka n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche n'ụlọ ọrụ Isimbido Televishọn mana Facebook, Instagram na Twitter. M na-eti nke a n'mkpu maka na ọ wee ebe ị nwere ike iwetara anyị ozi dị iche iche ozi dị iche iche bụ nke ga-aga ọfụma ebe a ka ị ga-ewetara anya ma ozi ekele ma ozi agbamakwụkwọ izitere anya ozi ụbọchị ncheta ọmụmụ ichetara anya ebe a ka anyị ga-apịachi ya ma agatụ obere ezumike pịachiwekwalanụ apịachiwebe m taa na echi ebe a ka anyị ga-agatụ obere ezumike anyị ga-aṅụrụtụwa mmiri maka na m na-ekwu oge ọbụla sị ịtatụ ụkwa ji atụ eze mana ị na-aja eze mana na eze gị dị ọcha na-apụta m. ọ bụrụ na ị na-abanye ugbu a ka isi ebe ọbụla isi abata na ụlọ ọrụ Isimbido Televishọn ka a na-ewetara gị emume nke ugbu a bụ nke a kpọrọ nke ị chọrọ ya bụ nke gị na onwe gị chọrọ ka anyị wetara gị ya bụ na site n'ụlọ ọrụ Isimbido Televishọn. Dịka m na-ekwu oge niile na-ewepụghị aka na ị ga na-agbalịsi ike ịhụ na ị na-esoro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche nke a kpọrọ soshal midia n'okwu Igbo bụ @Isimbido TV na Facebook, Instagram nakwa gịnị YouTube. Ebe a ka ị ga na-ekiri ọ bụrụ na ị ga-eburu TV gị n'aka na-agagharị ebe ọbụla anyị nọkwa na gịnị igwe ekwentị gị anyị nọ ebe niile. Ya bụ ka anyị ji megide ebe a ka anyị ga-apịachi ihe emume nke ụbọchị taa mana tupu anyị apịachie ya anyị ka nwekwara ọtụtụ ihe nke anyị ga-ewetara gị ya wụ na ịbịaghị n'azụ oge. Aha m ka bụkwa Maazị Edomikechukwu Samuel ya wụ Kaka Jitakpo Femi Usain Bolt nkonoma ọfụma dịka m chikwuo ịbịaghị n'azụ oge ịbịara n'oge nwada onye na-emepụta ihe ejije maọbụ onye na-eme ihe ejije bụ nke akpọrọ Queen Okafọ si na-ekelere ya ndị niile bụ ndị na-eme ejije n'ala Igbo nakwa na Naịjirịa. Ọ sị na ọ dịrị izi tinyere dịka obodo si dị ugbu a ihe niile dị ọnụ tupu ị kpọọ ofu onye ga-emere gị ekwentị eme gịnị akpọrọ gị ego eji eme ekwentị ugbu a gị akpọrọ gị ego eji emepụta ejije ugbu a ị ga-agwa onwe gị eziokwu na ọwụ ụtọkọ Igbo si na ọwụ gịnị ọwụ ụtọkọ ya bụ Queen Okafọ si na ekelere ndị niile bụ ndị na-emepụta ejije n'obodo anyị bụ Naịjirịa. Ọ sịkwa na anyị were egwu nke ahụ ọ bụrụ na iche ma ndị obodo anyị bụ Nollywood ma ndị na-emepụta ihe ejije a na-agbalị dịka ndị Hollywood ma ndị ahụ na-eme nke a na-efe n'elu nke a na-efe n'ala ihe ọbụla a na-eme ya. Ọ sịrị na ọ bụrụ na iche na gịnị na ya bụ Nollywood a na-agbalị dịka Hollywood na you sabi
enyi m ojisi m wetara gị egwu nke Kcee na onye na Zoro bụ nke akpọrọ gịnị na gịnị na You Sabi. Ọnwụ niile chere na anyị na-agba mbọ n'ụlọ ọrụ isi mbido TV na You Sabi. Ọnwụ na ị chere na nwunye gị ọ na-agba mbọ iji hụ na o letara ezinụlọ gị, ya wụ na nwaanyị ahụ na-agba mbọ na You Sabi. Ọnwụ na ya bụ nwoke na-agba mbọ ịhụ na o letara ezinụlọ ya anya, gị nwa nwaanyị gị chee na gịnị na ọ naghị agba mbọ na You Sabi. Ya bụrụ ka o si dị. Ya bụkwa onye ọzọ bụ onye a na-akpọ Thelma Eze. Ọ sị na kelere ya nne ya na ụbọchị ole na ole gara aga maọbụ izuụka ole na ole gara aga bụ nke mere ụbọchị ndị nne, na ọ chọrọ izitere nne ya maka na ọ ma na nne ya na-ekiri isi mbido TV mgbe ọbụla. Ọ sị na ọ chọrọ izitere ya ozi site n'ụlọ ọrụ telivishọn wee sị ya, nne ịgbalịala maka ịzụpụta mụ ọfụma. Mana otu o si dị ugbu a, ọ sị na anyị kọrọ ya ofu egwu. Egwu nke a bụ egwu nke dabara adaba, nke a bụ egwu nke sitere n'aka Teresa Ọnụọra, bụ nke o tinyere nwa amadi anyị Dons n'ime ya. Ịhụ na ya bụ nwaada họrọ egwu Teresa Ọnụọra, ya bụ egwu ndị nne. Egwu ndị nne ya bụ ịnụ egwu a ka egwu a na-ebido, ka ọ na-ebido na ntị gị ka ị na-eme gịnị, ị na-confirm ya. Ọ bụrụ ndị na-asụ English ma ndị na-asụ okwu bekee asị confirm, gị confirm gịnị ya, ọ baa gị na gịnị na ntị. Ebe a ka a ga-apịachi ya na ya bụ emume nke ka ị chọrọ n'ụlọ ọrụ isi mbido TV. Chetakwa na m sị na ebe a ka ị ga na-ezitere anyị ozi onye ọbụla, ma n'ugwu ma na ndịda ma na anyanwụ, ebe ọbụla ị chọrọ ka anyị zitere gị ozi ma ọ zie ozi gị zigara mmadụ, na anyị ga-eziga ya, ma nke ncheta ọmụmụ, ma nke agbamakwụkwọ, ma nke egwuregwu bụ nke akpọrọ prank, ma ihe ọbụla dị iche iche n'emume a bụ ebe anyị na-eme ya ọfụma. E nwekwara egwu ọzọ bụ nke ya bụ nwaada sị ka na ahụhụ na anyị nwere ohere na anyị fanyere ya, ya bụ egwu sitere n'aka Zoro Akpa Swag ka ọ kpọrọ gịnị Stainless. Ka ọ kpọrọ gịnị Stainless. Ihe mere ya bụ emume nke ugbu a ji dị, ya bụ na unu ga-egbalịsi ike ịhụ na unu zitere anyị ozi, unu zitekwara anyị ozi. Emume ha eme gịnị ewe ike ga. Ọ bụrụ na onwe onye chọrọ ka anyị kpọrọ gị n'ekwentị, anyị kpọrọ gị onye ahụ mee gịnị, mere ya ka a na-akpọ prank. Ịchọ ka anyị kpọrọ gị prank ara gị mmadụ n'emume a, ka m so ya n'okwu bekee maka na ọtụtụ ndị mmadụ agaghị aghọta ya bụ okwu. Ma m si egwuregwu achị ma ọ egwuregwu ya kakpịrị ya prank n'okwu bekee. Ọ bụrụ na ịchọ ka anyị na-ewetere gị ya, ma ọ bụrụ na onye ịchọ ka anyị mere ya, zitere anyị ozi site n'ụlọ ọrụ isi mbido telivishọn, zitere anyị ozi site na igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche, na anyị ga-akpọ onye ahụ n'ihe emume a ebe a anyị na-aga n'azụ backyard. Anyị na-aga n'azụ backyard. Ebe a ka anyị ga-eme gịnị, ebe a ka anyị ga-anọ onye ahụ kpọmkwem gbam. Anyị apịachiela ya n'ụbọchị taa. Ha ka bụkwa Maazị Edomikechukwu Samuel, ya bụ nwoke aka jide akpa ofe megịnị Usain Bolt nke ụnụ ma ọfụma. Dịka o si dị, a na-asị na atatụ ụkwa ajatụ eze, mana tupu gị ịja eze marakwa na eze gị ọ dị ọcha, ma maka gịnị, maka ụmụ ndụ na ndụ esi ebe a pụtara. Ka ahụkwanụ ụbọchị ọzọ, emesịa.